Tata bụnụ nkwọnụ agbakọ m chi nkwọ na mmụọ niile na-aga anyị na-eme mma n'ụbọchị taa bụ nkwọ dị na-arụ ọrụ na nkwọ ka ọnụ gọzie anyị n'ụbọchị taa. Chukwu okike pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Chukwu ọma, ekele dịrị gị. Asị m ka otito niile, ka ọtụtụ mma niile, ka iji isi niile, ka mbụrụ elu niile dịchasịara gị bido na-ebi chi nke ukwu, ekele dịrị gị. Ahịa ọma mara n'isi ndị children of the temple, the friends of the temple, the members of ordinary restoration evangelical mission and consecrated group. Ebe ọ bụ na ha nọ na nsọtụ ụwa dum, Chukwu ọma biko lụta ha. Ahịa ọmụ ndụ nka nka n'isi ha, si na akakaka ya ama ha na jijiji anya ama ha na osifụrụ ha na-atụ ufe atụmufe na amapụsịrị ọrụ ya si n'ukwu bụ ọja bụ osisi. A sị na ha ga-ejere obodo na ha ga-ala n'obodo n'aka. Onye chụwa afọ ya daa, onye echiche ihe ọjọọ ya eme ụmụ gị, onye ama onwe. Ebe ọ bụ na ha nọ na nsọtụ ụwa ọ na-achọ ife afọ ya eri, Chukwu ma biko cheta ha. Ebe ọ bụ na ha nọ wee rụta tempụl wee ya ayọ, Chukwu ma biko lụta ha. Ahịa ọmụ ndụ nka nka n'isi ha, Chukwu ọma inye ha ogologo ndụ, nye ha arụ isi ike, nye ha ihe nyereta ndụ anya, nye ha akarị ofu kwazi ego n'ọnụ uwe ego ka anọ. Ka ha rapụ ndị niile nwere apọịntmentị n'ụbọchị taa, Chukwu ọma mee ka apọịntmentị ha gasị nke ọma. Ndị ga-eme njem n'ụbọchị taa n'ije ha ga-abụ ije awele, ha ga-eru n'udo. Ihe ọjọọ dị n'ihu ha ga-anọ n'azụ, ndị n'azụ ga-azụ ha ga-anọ n'ihu, ọ dị n'ihu n'azụ ha ga-anọ n'etiti. Ha ga-ejere obodo na-arụ obodo maka na ejiri ọnwa adịbịa eme mkpọrọgwụ, a sị na ya dịchara ha mma. Ndị na-achọ di, Chukwu ọma biko cheta ha, nye ha ezigbo mmadụ, onye bụ onye nke ha. Ndị na-achọ nwaanyị, biko Chukwu ọma mee ka ha chọta nwaanyị ha na-achọ, na ha dịka ibe na-agbawa obi. Ayọkwa m n'isi ụmụ nwaanyị ajadu ndị ọnọdụ ha dị ala, Chukwu ọma mee ka ebulie ha elu. Yọkwazie n'isi ndị a na-emegbu emegbu, ndị a na-anara oke ha n'ebe dị iche iche, Chukwu ọma mee ka erestọrọ ha ihe ọbụla fụtarịgoro ha na ndụ a. Chukwu ọma ayọkwazie m ndị na-achọ dọkụmentị, ndị na-achọ pepa, ndị na-achọ kọntraktị, ọnọdụ ọbụla fụtarịrị ha ọnọdụ ọma ya dịta ọnọrọ ha, ka zụọ ihe ọbụla m negativiti n'ụzọ ha. Ebe ndị ọzọ jere tọkịrị, ndị nke ga-eje gaa udo na-enweghị nsogbu ọbụla. Oke ụmụ oge eru ha aka, ihe ọma eruru ha aka n'oge gara aga ga-eru ha aka n'oge a. Ọ ya gaziri ha. Ndị nọkọ nọ ndị nọ n'ute ọrịa, ndị ahụ adịrọ, Chukwu mma biko gwọọ ha ọrịa. Ndị nọ n'ọnọdụ amaghị ihe ha ga-eme, jebe adị mma, mana ana m adị mma, Chukwu mma biko cheta ha. Ndị nwere foundational problem, Chukwu ọma biko eji na ajọ omume nke ndị bụ nna dọta ụmụ ha oge. Ebe ọ bụ na ha nọ rụta tempụl ya, ihe ma mere ha, asịrị m na ya dịrị ha mma n'ọkwa ọnwa ọfụ ka anọ, ka ngozi ọnwa ọfụ adụ ha dum. Na ọnwa ha abanyela ọnwa Septemba ya anwụ ọnwa mbuli elu wee nye ha. A sị na ọnwa ọfụ a n'ihe ọfụ ga na-eme na ndụ ha. Ego ọfụ ga-abịa, mbuli elu ọfụ ga-abịa, moto ọfụ ga-abịa, akụ na ụba ọfụ ya abịa. Aka zụrụ ọmụ ihe ọbụla negativiti n'ụzọ ha n'ọnwa ọfụ a, n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, ihe eresi n'aka ya bịa. Ekpere, ekwere m na Chineke, ekwere m na ọ dịghị ihe siri m ike nke Chineke na-apụghị ezi m ụzọ m ga-esi gbuo ya, n'ihi na ọ mazụrụ ihe niile. Obi m siri ike na Chineke meworo m ya. Ya gazie. May the blessing of Chukwu okike pụrụ ime ihe niile be with you all. May this new month bring success, favor, upliftment and breakthrough. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, ihe eresi n'aka ya bịa. Go shine and dominate in this new month. N'aha Chukwu okike pụrụ ime ihe niile, ihe eresi n'aka ya bịa. Ka emesịa n'udo dịrị ọnụ.